Igbo Catholic community ji oge ahụ ekele ezinụlọ anyị niile ndị ọbịa niile nọ n'ime ụka tata na ndị niile nọ n'akụkụ ụwa anyị na-aga achụ aja maasị tata. Ndị ahụ ndị Romas nọnye ọkamaka na-ekele Chineke maka amara ya na ngọzi ya. Ọbụka ihe kiri na-arịọ maka ntolite n'ọrịa nke ọnwa ekwe ka Chineke gwọọ ya ọrịa ya. Tony na Ima Ikewo na ezinụlọ ya na-ekele Chineke ka Eloka Ikewolu, Imani Ikewolu na ada ya Oje nakwa Antonia Okonkwo na emume ncheta ọmụmụ ha. Philomena Chinyere Ọkpara na-arịọ maka amara Chineke n'isi ya. Ezinụlọ Ụdọjị na-arịọ maka ezumike mkpụrụ obi Job Ụdọjị. Ezinụlọ ihe kiri ọnwa asọ na Mosu na-arịọ maka ezumike mkpụrụ obi Cosmos Ọkpara, Monsignor Damian Ọkpara, Chika Ọkpara, Angela Ụzọka na Bernard Mosu. Philomena Chinyere Ọkpara na-arịọ maka ezumike mkpụrụ obi Margaret Ebele Ibida na Edwin Ọkpara Ugwu. Ka mkpụrụ obi ndị nwụrụ anwụ anyị kpọpụtara tata na mkpụrụ obi niile kwere mbara abara. Onye isi nchụaja ụbọchị tata ụkọchukwu Maslenus Mbata. Kịta ka anyị kwulite ọtọ were aṅụrị n'ukwe tinyekọta ọnụ n'ukwe. Number 49, number 49.
sia nwanna anyị bọlachi si ya ngozi Chineke dịkwara ya kede ya o teela aka n'ịrụbe ya wish ya well is your brother and your sister ọ bụ otu ezinụlọ Chineke gbakọrọ n'ihu Chineke. Enwere m aṅụrị oge m nọrọ ha kwuru si ka anyị jee n'ụlọ nke Chukwu. Ụbọchị taa anyị na-eri oriri nke ahụ na ọbara nke Dibụna anyị Jesu Kristi, Corpus Christi, Sọnde. Anyị na-arịọ onye nwe anyị onye nyere anyị nri a na-enye ndụ maka njem anyị ịchọta ya n'ala eze ya, ka o nyere anyị aka ka anyị ghọta ihe omimi dị na ya, were obi dị ọcha were na-eri na-aṅụ ka anyị wee dị ndụ n'ime Chineke. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia, ngwanụnụ ka anyị kwupụtanụ njọ anyị ma rịọ Chineke mgbaghara n'ụzọ niile anyị siri mejọọ. Na-ekwupụta m gwa Chineke ji ike niile, na-emeghela m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi, Virgin ọkụ ma ndị ọma na ndị nsọ niile, na unu ụmụnne m, unu rịọbara m sebrụ ụwa Chukwu anyarị. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga, wee duru anyị na ndụ ebighị ebi. Anyị mebere Kristi mebere, Kristi mebere, onye nwe anyị mebere, mebere do mebere do. Anyị kwupụta ọrụ ọma gị, anyị sekpụrụ gị,
ebube nye ekene gị n'ihi nnukwu ebube gị ebruwa Chukwu eze nke eluigwe Chukwu na-adịghị ike niile onye nwanyị nsọ Kristi ọdụma Chineke ka anyị rịọ ha rịrịọ. Onye nwe anyị, ọ bụ gị hapụrụ anyị emume ncheta ahụhụ gị na ihe ọgbụgba ndụ nke a dị ịtụnanya. Biko mee ka anyị na-esekpụrụ ihe omimi dị nsọ nke ahụ na ọbara gị n'ụzọ anyị ga-esi hụ uru nke nzọpụta gị n'ime onwe anyị. Gị bụ onye dị ndụ n'aha chi eze gị na mmụọ nsọ na nna otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Jenesis. Melkisedek eze Salem wetara achịcha na mmanya ebe ọ bụ ụkọchukwu nke Chineke kacha elu. O jiri okwu ndị a gọzie Abraham. Ngọzi nke Chineke kacha elu, onye kere eluigwe n'ụwa, dịrị Abraham. Ngọzi dịrị Chineke kacha elu, onye were ndị iro gị tinye gị n'aka. Abraham nyere Melkisedek onyinye otu ụzọ n'ụzọ iri nke ihe niile ọ dọtara n'agha. Okwu nke Osebro. Ịbụ ụkọchukwu ebebe n'usoro nke Melkisedek. Ịbụ ụkọchukwu ebebe n'usoro nke Melkisedek. Onye nwe anyị gwara nna m ukwu, nọdụ ala n'aka nri m, wee ruo mgbe m mere ka ndị iro gị bụrụ gị ihe mgbakwasị ụkwụ azịza. Ịbụ ụkọchukwu ebebe n'usoro nke Melkisedek. Ịbụ ụkọchukwu ebebe n'usoro nke Melkisedek. Onye nwe anyị ga-esi na Zion sepụta mkpara eze iji mee ọgụ, chịba ọchịchị n'etiti ndị iro gị azịza. Ịbụ ụkọchukwu ebebe n'usoro
site n'ụbọchị a mụrụ gị n'ebube nsọ ịbụ nwa eze, amụpụtara m gị dịka igirigi tupu ọchịchị ọbụbọ. Azịza: Igbo ụkọchukwu ebebe n'usoro nke Melkizedek. Igbo ụkọchukwu ebebe n'usoro nke Melkizedek. onye nwe anyị aṅụọla iyi nrụgharị adịghịkwa ya ịbụ ụkọchukwu ebighị ebi n'usoro nke Melkizedek. Azịza: Igbo ụkọchukwu ebebe n'usoro nke Melkizedek. Igbo ụkọchukwu ebebe n'usoro nke Melkizedek. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Pọl dị nsọ deghara ndị Kọrent. Ihe m natara n'aka onye nwe anyị ka m nyefere unu n'aka, nke bụ na n'abalị ahụ a rara onye nwe anyị Jesu nye n'aka ndị iro ya, o were achịcha, mgbe o kelesịrị Chineke ekele, ọ nyawaa ya sị, nke a bụ ahụ m nke a na-enye n'ihi unu, na-emenụ nke a na ncheta nke m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwara iko otu aka ahụ sị, iko a bụ iko ọgbụgba ndụ ọhụrụ n'ime ọbara m. Mgbe ọbụla unu na-aṅụ ya, na-emenụ ya na ncheta nke m. N'ihi na mgbe ọbụla unu na-eri achịcha nke a na-aṅụkwa iko nke a, unu na-ekwusa ọnwụ nke onye nwe anyị ruo mgbe ọ ga-abịa ọzọ. Okwu nke osebụla ụwa.
nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Jesu nara igwe mmadụ ahụ nke ọma, gwa ha okwu maka alaeze Chineke. Ọ gwakwara ndị niile na ọ dị mkpa ka emee ka ahụ dị ha ike. Ma mgbe chi malitere iji, ụmụazụ ya 12 were bịakwute ya sị, zila igwe mmadụ ndị a ka ha gaa n'ime obodo nta niile, n'ebe niile mmadụ bi n'ala ubi ndị a gbara gburugburu, chọta ihe oriri ebe ha ga-edina n'abalị, n'ihi na ndị mmadụ ebighị n'ebe a anyị nọ. Ma Jesu sịrị ha, unu nwa n'onwe unu chọtara ha nri ka ha rie. Ha were zaa sị, ihe anyị nwere ebe a bụ naanị ogbe achịcha 5 na azụ nta 2. Ị chọrọ ka anyị gaa zụta ihe oriri ga-ezu mmadụ niile ndị a? Ndị mmadụ nọ n'ebe ahụ ruru 5,000. Jesu were sị ụmụazụ ya, gwanụ ha ka ha nọdụ ala. Keenụ ha n'ọnọdụ igwe mmadụ 50,000. Ụmụazụ ya were mee otu ahụ. O were mee ka ha niile nọdụ ala. Jesu were nara ogbe achịcha 5 na azụ nta 2 ahụ, lelie anya n'eluigwe, gọzie ha, nyawa ya, nye ya ụmụazụ ya ka ha keriele igwe mmadụ ahụ. Ha niile were rie, rijuchaa afọ. Ụmụazụ ya tụtụrụ iperipe fọdụnụ were tụtụjuo nkata 12. Ozi ọma ka Onyenwe anyị. Ka anyị si n'ozi ọma nke a nweta mgbaghara njọ anyị. O nwere ihe ọma Chukwu mere gị? Ị mara na o nwere ihe ọma Chukwu mere gị? Kwụrụ n'ụkwụ gị abụọ ka anyị kenee ya. Ọ bụrụ na ụkwụ adịrị gị mma, nọdụ ala ka a ghara inwe onye ga-ata fada mbata ụta. Ngwa chelee achịcha azụ site ugbu a ruo Sọnde gara aga. Ọ bụrụ na o nwere ihe ị ga-echeta Chineke mere gị, si n'ala ala obi gị kelewe ya. Thank him. It's a moment of thanksgiving. Ọtụtụ mgbe anyị na-echeta ịrịọ Chineke, mana ya adịghị echeta ikele ya maka nke o mere eme. Kelee ya maka na ọ bụrụ na ị na-anụ olu m ugbu a, ọ pụtara na ịdị ndụ. Ndị Igbo na-amụ nwa gụọ ya afa sụ Ndụbụisi. Ọ bụrụ na enwee ndụ, ihe ndị ọzọ esobe. O nwedịrị ihe ndị ọzọ Chukwu mere gị na-amataghị na o mere gị. Mgbe ahụ ị na-ehi ụra, ị ma ihe na-emenụ. Ọtụtụ mgbe o nwere ọgụ o gboro gị, mana ị marụ na ọgụ ndị ahụ na-abịa dị abịa. O nwere ọgụ ndị o gboro gị, madụ na ọgụ ahụ dị, mana ọ sị na nwa ma na ya agaghị ekwe ka ọ hụ ihe a, eji aka ya wee wepụrụ gị ya. Kelee ya maka ndị maara, kelee ya maka ndị na-amarụ, maka na Chukwu ahụka anyị n'anya. Omemma bụ aha ya, ike ka ike bụ aha ya, esoro amara ụzọ bụ aha ya, ntụpụ ala na-atụpụ ihe zoro ezo bụ aha ya, kokomi ka a na-akpọ ya. O tiri Fero mmanwụ, eze ndị eze, dike n'agha, onye kere elu ka ala, onye na-asụ ude n'otu mba anụ ya na mba ọzọ.
akwa ya onye nwa bụ onye kere osimiri ụmụ ya wee gafee n'okpokọrọ ala. O nwekwara n'ihe eji atụnye Chineke a, ike ya adịghị enwe ngwụcha. Ọ bụ ya bụ mbido, bụ isi njedebe ndụ anyị. Ekele dịrị gị Chineke anyị. Ngwa welere m aka nri gị ahụ elu, soro m bụọ abụ a, maka na Chineke adịka ike. Ihe m ji na-eto ya bụ na amara na m Chineke agaghị ekwe ka ihere mee. Eto ya bụ na amara na m Chineke agaghị ekwe ka ihere mee. Ihe m ji akpọrọ ya isi ala bụ na amara na m Chineke agaghị ekwe ka ihere mee. Ya bụ na amara na m Chineke agaghị ekwe ka ihere mee. Ihe m ji efe ya ele ya anya n'azụ bụ na amara na m Chineke agaghị ekwe ka ihere mee. Ọ dadị bụ na amara na m Chineke agaghị ekwe ka ihere mee. Nwachukwu ọ gaghị ekwe ka ihere mee gị n'aha Jizọs. Thank you, Jesus. Anyị nọ dị anyị. Taa bụ oriri dịkasịrị mkpa n'ebe anyị nọ bụ ndị Katọlik, maka na na-eche ama anya n'okpukperechi niile na-asọpụrụ di nwe anyị Jesu Kristi. Ọ bụ anyị nwa bụ ndị na-enye the blessed sacrament, oriri ahụ na ọbara di nwe anyị Jesu Kristi, nsọpụrụ ruru ya. So okwuchukwu taa ga-abụ okwuchukwu, bụrụkwa katikizm, ka anyị neba anya na ihe omimi dị na ahụ na ọbara nke di nwe anyị Jesu Kristi, maka na ọ bụ ya bụ isi mbido na isi njedebe okwukwe anyị. Catechism si anyị is the source and summit of our Christian faith. Na ọ bụ ya bụ mbido na isi njedebe okwukwe anyị. Ihe anyị na-ekwu okwu ya abụghị jos achịcha. Mmemme anyị na-eme taa abụghị achịcha, just achịcha, no. Ihe a bụ ndụ Chineke n'onwe ya, nke Chineke siri n'ịhụnanya ya were nye anyị, ka anyị nwee ike nwee ndụ. Ọ chọkwara ka anyị were ịhụnanya na nsọpụrụ nabata onyinye a nke o nyere anyị, werekwa ịhụnanya na nsọpụrụ were sowe ya. O nwere ịhụnanya dị ka nke na Chukwu bịara n'ụwa, wee bụrụ ihe oriri nke mmadụ ndị nọ n'ụzọ n'igwe. Pọl dị nsọ gbara ama ya na ihe ọgụgụ nke abụọ gụrụ anyị taa. Ọ si anyị, ihe m natara n'aka di nwenụ m ka m na-enyefe unu. Ọ sị n'abalị ahụ a raara di nwe anyị Jesu Kristi wee nye n'aka ndị iro ya, na o were achịcha, were iko mmanya dị n'ime ya, ka o kpesịrị ekpere. Ọ sị, naranụ nke a rienụ ya, nke a bụ ahụ m. O nyeghị ihe ya sị ha naranụ rie, ọ bụ achịcha. Ọ sị, naranụ nke a rienụ ya, nke a bụ ahụ m. O were iko ahụ mmanya dị n'ime ya, ọ sị, naranụ nke a ṅụọnụ ya, ihe a bụ iko nke ọgbụgba ndụ ọhụrụ n'ime ọbara m.
dekwe ihe omimi dị n'ime ya. Ka o kpesịrị ekpere, ihe niile agbanwe. N'isi nkwụchasị ọ sị ha, na-emenụ nke ya na ncheta nke m. Mgbe ọbụla anyị gbakọrọ ebe a dịka anyị siri gbakọ ugbu a, ọ bụ irube isi na ihe ọ gwara anyị sị, na-emenụ ya na ncheta nke m ka anyị bịara ime. Mgbe ọbụla anyị gbakọrọ, ọ bụ emume ihe dị nwe na anyị gwara anyị ka anyị na-eme ka anyị bịara ime. Eucharistia anyị na-eri oriri ya, ọ bụghị just bread, ọ bụghị just achịcha, it's more than that. Ihe a bụ achịcha siri n'eluigwe were gbadatụrụ ụmụ mmadụ. Ọ bụ achịcha nke ndụ. Ọ bụ dị nwe na anyị Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ọ bụghị akara, ọ bụ Jesu n'onwe ya. The real presence of Jesus Christ. Jesu n'onwe ya, ji ahụ na ọbara ya, ịbụ Chineke ọ bụ. O nwere ndị na-asị na ọ bụ akara, that it's a gesture, it is a symbol. No, it is not a gesture, it is not a symbol. It is the real presence of Jesus Christ. Ji ahụ na ọbara ya, ịbụ Chineke ọ bụ. Ọ bụrụ na anyị ji anya nkịtị were na-ahụ ya, na-ele ya anya, anyị ama nghọta ya. A na-eji anya nke ime mmụọ, a na-eji anya nke okwukwe were na-ahụ ọrụ ebube Chineke na-arụ. Na-ahụ na ọbara nke dị nwe na anyị Jesu Kristi, anyị gbakọrọ ime mmemme ya. Ọ bụ onyinye o nyere anyị ka anyị nwee ike were nwee ndụ. O nyere anyị ndụ ya ka anyị nwee ike were nwee ndụ. Ọ bụ ihe o jiri si anyị na John chapter 6 verse 53. O wee sị, belụsọ ma iriri ahụ nwa nke mmadụ were ṅụọ ọbara ya, ịma nwee ndụ. This is not just a gentle invitation, it's a divine command. Ihe a bụ iwu dị nwe na Jesu Kristi nyere anyị enye. Ọ bụrụ na ị gụọ that discussion na John chapter 6, gụrụ ya na agbadata, discussion on the bread of life. Ka o kwuchara ihe a, ọtụtụ ndị na-eso ụzọ ya kwụsị iso ya. O were jụọ ụmụazụ ya sị, unu ga-anakwu? Unu chọrọ ịla? Ọ gbaghachiri ndị lara n'azụ sị, ngwa unu eweliwe, ihe ahụ m kwuru ekwuasịala m ya. Maka na ihe ọ na-ekwu bụ eziokwu. And ọ bụ otu ahụ ka o siri dịrị. Pita jere sị ya, onye nwe anyị, onye ka anyị ga-esokwanụ? Onye ka anyị ga-agakwuru? Ọ bụ gị nwa ji ozi nke ndụ ebere, anyị ga-eso gị. N'ime mmemme anyị na-eme ahụ na ọbara nke dị nwe na Jesu Kristi, ọ bụrụ ncheta nke ahụhụ ọ hụrụ n'elu obe. Ka anyị na-eme ya, the sacrifice of Christ is made real at the altar. It's not just a remembrance, ọ bụghị ncheta, it is real. Ọ dị ire n'elu altar. Mgbe anyị na-eme ya, ike dị n'aja. Mgbe ọbụla anyị na-anata oriri nsọ, mgbe ọbụla anyị biliri n'oche anyị were na-abịa n'ọta ka anyị nata oriri nsọ, mgbe ọbụla anyị natara ya, a na-ejikọ anyị na onye nwe anyị Jesu Kristi n'ime ahụhụ ya, ọnwụ ya na mbilite n'ọnwụ ya. A na-ejikọ anyị na ya. We are united in the passion, death and resurrection of Jesus Christ. Ọ bụ ihe oriri nsọ a na-eme. Ọ bụ orikọ anyị na onye nwe anyị. Ya mere ka anyị ghara iche na ihe anyị na-eme nga bụ omume mmefere. N'oge ahụ ị na-anata oriri nsọ, iwepụtara aka maọbụ wepụta ire, asa ahụ Kristi gasị emem, nabata ya. Aka Chineke na-emetụ gị na mmụọ. The human soul is touched by the divine. Eluigwe na ụwa na-enwe mmekọrịta. Dịka anyị na-ebe a na-ekwu ukwe, ndị
ndị mmụọ ozi nọ n'eluigwe anyị na ha na-ekwekọrịta ukwe maka na n'oriri dị nsọ eluigwe n'ụwa na-emekọrịta Chukwu na mmadụ abụrụ otu ndị nọ n'eluigwe ndị nọ n'ụwa na-emekọrịta biyọma bụrụ otu n'ime mmụọ ọlụ ebube ọlụ ịtụnanya ya na ihe omimi Chineke bụ amamihe n'onwe ya ịhụnanya ya ebukakwa ụmụ mmadụ kelenụ Chukwu. Isn't that beautiful? Ọmaka mana onyinye a Chineke nyere anyị ka anyị na-eri na-aṅụ ka anyị were dị ndụ wee ruo ebe ọ chọrọ ka anyị ruo. Ọ bụ onyinye ịhụnanya. Anyị na-agụ egwu sị o nwere ịhụnanya dị ka nke a Nwachukwu bịara n'ụwa wee bụrụ ihe oriri nke mmadụ. Ndị nọle ndị nọ n'ụzọ nke n'igwe. Ọ bụghị jos ndị nọ n'ụzọ ọbụla, ndị nọ n'ụzọ nke eluigwe. Therefore, mgbe ọbụla anyị na-abịa mmemme anyị ga-akwado. Ọ bụ ihe a na-anọ tụkere were bịa. Ihe anyị bịagawu orikọ anyị na di nwenụ onye kere elu ka ala anyị ga-akwado. Ọ bụ ihe merenụ mgbe anyị bụ ndị ogbugbu n'obi were nata oriri nsọ a, na mgbe anyị na-ejere nkwupụta maọbụ mgbe anyị na-echegharịghị na ihe ọjọọ anyị mere were nata ya, a na-akpọ ya njọ imerụ ihe dị nsọ. It is a sacrilege. A na-akpọ ya njọ imerụ ihe dị nsọ maka na ịkwado ya akwado. Olee ka anyị ga-esi gbanahụ njọ a? Ọ bụ site n'idobe obi anyị ọcha tupu anyị abịa nata, site n'ije confession, site n'ịyọ Chineke mgbaghara anyị na ya emezie tupu anyị abịa were nata. Ebelikwela ịbịa nata n'ihi na ndị ọzọ biliri bịa nata. Do not make it a habit, make it a devotion. The reception of the Holy Communion shouldn't just be a habit, it should be a devotion. Ebiliri bịa nata maka na ndị ọzọ biliri ka ha bịa nata. Mara na mgbe ị na-abịa ịnata na gị na Chineke na-agba orikọ, na mgbe ị na-abịa ịnata na ihe ahụ bụ ekpere, na mgbe ị na-abịa ịnata ọ bụ ofufe ka ị na-enye Chineke. Di nwe na Jesu Kristi na-arịọ anyị taa, so ụmụ m ihe m kwere nye unu ihe a bụ ka unu dị ndụ ka amara nwee ike jupụta unu n'ime. Mana ọtụtụ n'ime anyị na-anatazi amamikpe maka na mgbe anyị bụ njọ n'obi bịa nata ọ bụzi amamikpe, ọ bụzi ha amara, ọ bụzi ọnwụ, ọ bụzi ha ndụ ka anyị natara. Onye ọbụla bụ njọ ogbugbu n'obi nata oriri nsọ ọ hapụla ndụ nara ihe ọzọ. Ọ dịra ya na Chukwu mana ihe omimi dị na ya ebuka. Di nwe na Jesu Kristi na-akpọ anyị oku taa, so ụmụ m mgbe ọbụla unu na-abịa orikọ a, were n'obi umeala, were ịhụnanya, dobe n'onwe unu ọcha, were nụ nsọpụrụ bịanụ ka mụ na unu rie ka onwe ike dịrị unu na mma. Udo dịrị unu. Ekwe m n'otu Chineke,
onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokodo ya na nna na nwa, onye si na ndị ahụma okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizma nke mgbaghara njọ. Ana m atụ anya ilite n'ọnwụ ndị nwụrụ anwụ, na ndụ ụwa abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ. Chineke akwadorela anyị nri n'ọlta ya site n'inye anyị ahụ na ọbara nke nwa ya, bụ nri ndị nọ n'ije ịbịakwute ya. Ngwanụnụ ka anyị rie ọnụ ya maka amara, iji nabata nri a n'ụzọ kwesịrị ekwesị, n'ịtụ egwu na n'ịhụnanya nke o jiri nye anyị ya. Meere anyị ebere, o Chineke, n'obi ọma gị. Maka ndị agụụ ahụ na ọbara Jesu na-agụ, ka ha nweta afọ ojuju na nzukọ nsọ Katọlik, anyị ayọ gị dị nwere anyị. Meere anyị ebere, o Chineke, n'obi ọma gị. Maka ụwa niile, ka ha mara onye Jesu bụ site n'emume ịnyawa achịcha dị nsọ, anyị ayọ gị dị nwere anyị. Meere anyị ebere, o Chineke, n'obi ọma gị. Maka ndị ụkọchukwu na ndị na-enwe mmasị ịbụ ụkọchukwu, ka ike dị n'emume irugharị achịcha na mmanya kpalite mmụọ ha n'ịbanye ekpere miri emi nakwa ichigharị uche na sakramenti a. Anyị ayọ gị dị nwere anyị. Meere anyị ebere, o Chineke, n'obi ọma gị. Maka nnwere onwe nke ofufe n'ebe niile, ka mmụọ nke ekpere na ịsọpụrụ oriri nsọ na-akwalite ọrụ maka nnwere onwe nke ofufe. Anyị ayọ gị dị nwere anyị. Meere anyị ebere, o Chineke, n'obi ọma gị. Maka anyị niile na-agbakọ na St. Eugene, ka ịhụnanya na nkwanyere ugwu anyị nwere n'ebe oriri dị nsọ nọ wetara anyị ọgwụgwọ nke mkpụrụ obi anyị. Anyị ayọ gị dị nwere anyị. Meere anyị ebere,
maka ndị nwụrụ anwụ kacha Pope Francis na ndị anyị na-echeta na jamas taa, ka ha na-ekpere ka ekpere na ayịyọ anyị na-enweta ebere Chineke na ezumike ebe ebe na alaeze eluigwe. Anyị ayịyọ gị inwere anyị. Ka anyị were nụ mkpa ndị ọzọ dị n'ime obi anyị, were okwukwe chee ha n'ihu Chineke ugbu a. Chineke ji ike niile, dịka anyị na-ekele gị maka onyinye nke ahụ na ọbara nke nwa gị Jesu Kristi ka iji agba anyị ume, anyị na-arịọ gị mgbaghara n'ụzọ niile nke anyị siri mejọọ, were obi na-adịghị ọcha wee nata oriri nsọ. Na-arịọ gị ka ị kachapụ aha anyị n'akwụkwọ nke ọnwụ ma denye ya n'akwụkwọ nke ndụ. Nyekwa anyị amara nke anyị ga-eji were na-akwado site na amara gị mgbe ọbụla anyị na-abịa orikọ nke a site na Kristi dị nwenụ anyị. 1, 2, 4.
Bịakwanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Onye nwe anyị, nna dị obiọma, biko were ebere nye nzukọ gị onyinye nke ịdịkọ n'otu n'udo. Ọ bụ ihe ndị a ka anyị na-egosipụta n'ụzọ dị omimi na onyinye nke a anyị na-ehunyere gị site na Kristi dị nwenụ anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ihe ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwenụ anyị. Ya bụ ezi ụkọchukwu dị ebe onye dowere emume aja dị ọkpụ, o nyere gị onwe ya ka ọ bụrụ ihe ejiri chụọ aja nzọpụta. Bịa maa iwu ka anyị na-achụ aja nke a na ncheta nke ya, ka anyị site n'ịnata achịcha ndụ na emume nke a dị nsọ gosi ọnwụ ya ruo mgbe ọ ga-abịaghachi ọzọ. Ihe nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Bịara n'aha onye nwe anyị, onye bịara n'aha onye nwe anyị. Hosanna, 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 elu kasị elu, elu kasị elu.
na ịdị nsọ ezi ihe sọgide edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ihukwasa ha mmụọ gị, ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị gwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na anyị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru n'ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya, ozie Pope anyị Leo na Bishọp anyị Ozen na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche ike mgbe ụwa chụwa, ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna dị ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Amen, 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 amen. Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might belongs to the Lord forever and ever. Ụmụnne m, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị, anyị na-arịọ, sebụrụ ụwa na ajọ ihe niile,
were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị gaa, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na anyị dịkọ n'otu ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịtanụ ibe unu ekene nke udo. Lee nwa atụrụ nke Chukwu. Lee dị nwe anyị Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. And 2. 2, 1, 2.
Hymn number 1. number 241. 241.
arịrịọ. Onye nwe anyị, isitela n'oriri ahụ na ọbara gị nke a dị oke ọnụ anyị na-anata n'ụwa a, na-egosi anyị akara nke ịdị ụtọ gị. Biko mee ka anyị jupụta na aṅụrị dị ebighị ebi nke ịbụ Chukwu nke gị, onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Ka anyị nọdụ anyị. Oito dị Yesu, ka anyị gee ntị maka ọkwa dị mkpa. A na-echetakwara anyị maka ndị mere pledge nke anyị na-eme 5 years for capital campaign. Ọ bụrụ na ị mere ya bụ pledge ka ị gbalịa mejupụta nkwa ikwere. Then a na-emekwa ka anyị mara na together emission pledge ka na-agakwa n'iru. Ọ bụ na ị chọrọ ya bụ envelope, ndị ọcha ga-enye gị ya, iweli aka gị elu ka ndị ọcha wetere gị the envelope. A na-emekwa ka anyị mata na ikusa nke anyị na-ama ọkwa ya kemgbe ga-amalite na wiiki a Thursday to Sunday, ka anyị gbalịa cheta ndị na-agaghị abụ ikusa n'ekpere ka ha niile gaa nke ọma. Youth and young adult choir ga-adị ma agbasa mass. Anyị nwere ndị ọhụrụ n'ụka tata. If today is your first time of worshiping with us, may you be on your feet, please. Anyị nwere ndị ọfụ taa. So kịta anyị ga-ekene ezi ndị ụkọchukwu kara anyị ụka. Anyị na-ekene ụkọchukwu Fada Dike ka anyị kụpụrụ ya aka. Then onye nke chụrụ Mass Fada Marcelinus Mbata ka anyị kụpụrụ ya aka. Ka anyị kụpụkwara Felix aka too. Ozugbo anyị etu a ka anyị esi were mee procession dịka anyị si eme, anyị si ebe a pụọ, anyị were gaa ka anyị si agabu gaa school round, si ebe a were bata. Etu a ka o esi dị n'usoro ozugbo cross bearer ka cross bearer na-aga, ndị altar servers with candle. Ka ha na-aga, onye bụ tọrịfa na onye bell ebe a, we going through this door. Ndị ọcha enyere anyị aka. Bailo. Somebody okenye nyere ya aka ga-edere itiri ya.
In the night, give me a second. Dr. Jesus, kita I get me go to the exposition of the sacrament. I mentioned here. I was here the process. I guess we made the procession. Okay. Page 36, 36. Because you could be the not better turn around. Page 36. The candle. Let's go. Page 36. With the thorifer and the bell. And the canopy, so in the night is canopy there. Or canopy, beer. 4 nights, 2 on this side, 2 on this side with the canopy along. Okay, let's go. In the night. I got canopy di Nilo. Madaba Teba, canopy Amaba Teba, yeah, but 2 people stand on the side, 2 people on the side. When you put the canopy, 1 person and 1 in the middle. Can I be done now join line? The case Guani. All the children, let's go. I join the line. Omunonye Yanaka. Direct to the Kajapatana gate, Kapose, Kai Gaba, Kainaga. Can anybody wake up from here? Yeah, one of foreign Doshaga, Agana. Move, Agabu, and direct. Umuaka, let's go. Umuaka, let's go. Father Gano Nazo, Madden Chapel Sia, the father and the sacrament Gano Nazo. I present I joined the canopy. Oh, okay, okay. Nde umuaka gasia nde kwaya unu soto ozugbo. Nde kwaya gasia young adult, youth, young adult. Umuaka gasia nde kwaya group of na kwebe n'ukwe. Young adult, ndị young adult gasịa, ndị nne kịta. Ndị nne gasịa, ndị nna.
ndị nna ndị nna unu abịabazie ndị ama aganwunu ha nọdụ anyị n'ụlọ ụka unu mara okwu onye ọbụla nke ga ama na unu ebido kwebe banyere n'ihe a na-eme ndị nna ndị nne unu ka anyị na-agwa ọ bụla ịkpa nkata unu ya na-ekwu ukwe biko nu mana do aí bia Anyị bụ eze ike obi ya nọ sekpụrụ n'ụdị nwenụ
Onye ya n'ịdọma onye anyị nọ n'obi ya onye anyị nọ dịka anyị nọ n'obi ya onye anyị nọ n'obi ya siri ike onye anyị nọ n'obi ya dịka bi ya siri ike onye anyị nọ n'obi ya onye anyị nọ n'obi ya siri dịka anyị nọ n'obi ya onye anyị nọ n'obi ya siri ike onye anyị nọ n'obi ya onye anyị nọ n'obi ya o siri ike onye anyị nọ n'obi ya onye anyị nọ n'obi ya o siri ike chika anyị nọ n'obi ya onye anyị nọ n'obi ya onye anyị nọ n'obi ya onye anyị nọ n'obi ya o siri ike onye anyị nọ n'obi ya ọ kara aka nọ n'obi ya o siri ike onye anyị nọ n'obi ya nọ n'obi ya o siri ike onye anyị nọ n'obi ya chika anyị nọ n'obi ya o siri ike onye anyị nọ n'obi ya onye anyị nọ n'obi ya o siri ike onye anyị nọ n'obi ya chika anyị nọ n'obi ya o siri ike onye anyị nọ n'obi ya onye maka anyị ga-akụrụ Chineke m ka mara mma ka anyị ga-akụrụ enwe mmemme kwara ya ka mara mma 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 ọ ga-ama akaka Nege buru mebuha akwagiye male haina neroge kai getoke ni megi akwagi sinige bura akwagiye male haina ni meya kai getoke ni me Chineke na mema imela ekene derege yimama onye na-abịa ọzọ imela ekene derege imama onye na-achị achị imela ekene derege
ekele dịrị gị ihe onye ọma onye na-abịa ọzọ ekele dịrị gị ihe onye ọma onye na-eme mma ekele dịrị gị ihe ọma onye na-abịa ọzọ imeela ekele dịrị gị ihe ọma o kwesịrị nwanne m o kwesịrị o kwesịrị ka inye ya ekele ọma kwesịrị nwanne m o kwesịrị o kwesịrị Chineke anyị aka kwụrụ otu ebe ọbụla ị nọ na-efere Chineke aka ahụbeghị m onye dịka gị ahụbeghị m onye dịka gị ahụbeghị m onye dịka gị Chineke ọṅụ jupụtara m obi ihe na-eme n'ime m akarịala ọṅụ na-egbu m ka mmanya na-efere ya ka were sọsọ ife aka kelee Chineke were sọ ife aka na-ekele Chineke isi ala ibelala ka anyị na-eti sakramenti okwu ha na-emu 36 okwukwe na-enye ihe kentị anya enweri inye otito na ngori dere na nwa ngozi ndụ
nyere ha achịcha si n'eluigwe nke bụ sọ nsọ na mma. ka anyị rịọ arịrịọ. O dị nwenụ onye hapụrụ anyị na sakramenti nke a dị ịtụnanya, ncheta nke afụfụ gị. Nye anyị na-arịọ gị nsọpụrụ nke ihe omimi nke ahụ n'ọbara gị, nke ga-eme ka anyị nweta elele nzọpụta gị, onye dị ndụ na-achị ebe. Ngọzi dịrị Chukwu, ngọzi dịrị afa nsọ nke Chukwu, ngọzi Jesu Kristi bụ Chukwu eze bụrụkwazị mmadụ ezie, ngọzi dịrị afa nsọ nke Jesu, ngọzi dịrị obi nke Jesu dịkasịrị na nsọ, ngọzi dị Jesu na sakramenti dịkasịrị nsọ nọ na alta, ngọzi dịrị Chukwu mmụọ nsọ onye nkasi obi, ngọzi dịrị nne nke Chukwu dị ebube bụ Maria dịkasị na nsọ, ngọzi dịrị ime dị asọ na-ejighị njọ, ngọzi dịrị mbugoro n'igwe ya dị otito, ngọzi dịrị afa nke Maria bụ Virgin na nne, ngọzi dị Josef dị asọ dịkasịrị obi ọcha bụ di ya, ngọzi dị Chukwu n'ebe ndị ọma na ndị ọma ya nọ. Si emeriwo Kristi na-achị, Kristi bụ mba niile, mmadụ niile tobediwenụ, maka na o gosiri ebere ya n'ebe anyị nọ, eziokwu nke diwenụ ga-adị akpụ. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi na kịta n'ebo niile n'ụwa ebe ebe. Amen. Kristi emeri Kristi na-achị,
37. Yameya, Yameya, Yameya.